onye kwere ekwe anwụghị anwụ mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite ọ ga-ebili na-enweghị ure onye kwere ekwe anwụghị anwụ Jeje gị nke ọma. Ọbụna mmadụ melụgo ya na ịnaba wala ọkụ na-ele ele wee sụọ onye ahụ iji gbakwana ka ọma ogbu ọnụ ọbụna bụrụ mmadụ melụ gị na-akala aka gị ka ime kiche mmadụ gị niile arị ka azị gị nha makiara iru gị jee nke ọma ọ ga-ebili na-enweghị ure onye kwere ekwe anwụghị anwụ ọbabiri nwụọ mụrịarara nwụọ doro anya na onye kwere nwere olileanya nyemri ọnwa abụghị ọgwụgwụ ikele Chineke ekele anyị wee jụọ ndị mmadụ ọ gịnị kpatara na anyị na-ekele Chineke na mmadụ nwụrụ ewee sị bikos na Jesu eburu n'ụzọ wee mee gịnị wee merie ọnwụ Jesu buru ụzọ merie ọnwụ mezie ụzọ nke ọnwụ ka ọ bụrụ ụzọ aṅụrị ọ bụrụ ọzọ ụzọ afụfụ. So I said, and then you know that most of the coffee, as long as only about from Lagos to Africa, you are done, you are Jesus. Kasị obiọma n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị na papa anyị bụ Edwin Nnakee. Anyị ji n'aka site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilie ọzọ n'ụbọchị ikpeazụ dị ka ndị nwụrụ n'ime Kristi. Maka ndị na-ata ahụhụ
Edwin na ka ọ laghachi n'ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ sịkwuji ike niile si na ndụ ọkpọrọgwụ odibo ya. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilite. Ọ bụ onye ga-eme ka ahụ anyị dara ada gbanwee onye ahụ ka ya bụsi ihe. N'ihi nke anyị na-etinye ahụ nwanne anyị Edwin n'aka Chineke. Mana na ndụ nke ya eme ka ahụ ya bilite ọzọ na ụbọchị ikpeazụ. Edwin, One nam kan na kwa. I na kwa nam. Kwa hiyo akifanya vile ameta.
malo utela mana wale ba ya ba o utakwa me kana ko tu kana wa ka kwa no mo ya wa ka kwa so if you want go kwa ndi oku isi ma obodo ebo ma Lagos ma Nando wa da Lagos ke mmemme first of all Germany in the camp so and my friends from everywhere they got I'm yellow money in the camp and then see am ha ya I'll do as well on ha da so what do you get okay everyone have